aha obodo dị iche iche na-aza bụ tupu abagharịa aha ha ugbu a gee ntị ka m kpọstalụ gị ha. Nke mbụ bụ gịnị? Ụmụahịa. Ihe a na-akpọ ha n'oge ochie bụ Ọmụahịa. Nke abụọ bụ gịnị? Owerri. Ihe a na-akpọbu ha mbụ bụ gịnị? Owerri. Ọzọ bụ gịnị? Ọkụzụ. Ọkwa ime ebe a na-akpọ Ọkụzụ na steeti Anambra. Ihe a na-akpọbu ha n'oge mbụ bụ Ọkụzụ. Ọkụzụ. Na mkpọrọ ihe, ihe ọ pụtara bụ ọkụ ụzụ achagbula m. Ọ bụ na ịbụ onye ọkụzụ, jee mee nyocha maka nke a, jee mee nchọpụta maka nke a, ma ọ bụ nchọcha maka nke a. Ọkụ ụzụ achagbula m. Ọkụ ụzụ abịazi nkịta na-akpọ ha Ọkụzụ. Ịkwanụ maka Enugu. Ihe a na-akpọbu ha mbụ bụ Enu Ugwu. Ọ ka bụkwa ofu ihe, Enu Ugwu, maka na obodo ahụ dị na Enu Ugwu. Obodo ahụ dị na Enu Ugwu. Ka ịkwanụ maka Ọkpala nke dị na Imo steeti. Ọkpala. Ihe a na-akpọbu ya n'oge mbụ bụ Ọkpụ ala. Ọkpụ ala. Ihe ọkpụ ahụ pụtara bụ ihe dị ọkpụtọrọkpụ. Ọkpụ nke a pụtara ihe dị ọkpụtọrọkpụ. Ọkwa ịma ihe bụ ọkpụtọrọkpụ, ihe dịbara gboo. Ya bụ ancient land. Ancient land. Ka ịkwanụ maka Anambra. Anambra. Ihe a na-akpọbu ha n'oge gboo bụ Ọma Mbara. Ọma Mbara. Ọma Mbara. Ya bụ nke a sitere n'aha mmiri. Aha mmiri. Ka ịkwanụ maka Port Harcourt nke dị na steeti Rivers. Port Harcourt. Aha obodo mgbe ochie ha bụ gịnị? Igwe Ọcha. Igwe Ọcha. Ọkwa ị na-amụta. Ka ịkwanụ maka Mbaise nke dị na steeti Imo. Mbaise. Ịma na Mbaise a pụtara aha obodo ise ekpokọtara ọnụ. Aha obodo ise ekpokọtara ọnụ ndị gụnyere Agbaja, Ahịara, Ekwere Azụ, Oke Ovuro na Ezinihite. Aha ise, obodo ise ejikọtara ọnụ, ya bụ Mbaise. Enwekwara mba itoolu o. Enwekwa mba itoolu. Ka ịkwanụ maka Asaba nke dị na steeti Delta. Aha obodo mgbe ochie ya bụ gịnị? Ahaba. Ahaba. Ọ bụghị Asaba. Ahaba mgbe ochie, mana ugbu a na-akpọ ya Asaba. Ndị Ahaba bụ ndị si na obodo Nteje na steeti Anambra. Ndị Ahaba bụ ndị si n'obodo Nteje na steeti Anambra. Ọ tụrụ gị n'anya? Kezikwanụ maka Ibusa nke dị na steeti Delta kwa. Ibusa. Aha obodo mgbe ochie ha bụ gịnị? Igbo Ụzọ. Igbo Ụzọ. Etu aha si wee bịa bụ na ndị Ibusa si n'Isu nke dị na steeti Imo wee bịa. Ha si n'Isu nke dị na steeti Imo. Ka ịkwanụ maka Ọgbachi. Ọgbachi. Aha obodo mgbe ochie ha bụ gịnị? Ọgwa-ahị. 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 Akụkọ na-eso ya bụ na Ọgwachi sitere n'ala Nri gaa biri n'ebe ha bi ugbu a. Ha sitere n'ala Nri, akwa ime ebe bụ Nri, gaa biri n'ebe ha bi ugbu a. Ịma maka nke gị? Ịma maka aha obodo gị, ihe ha na-aza na mgbe n'oge gboo? Dịka ezigbo nwafọ Igbo, ọ kakwa mma na ije eme nchọcha maka obodo gị, mara ebe o si wee bịa, mara ka ya bụ aha si wee bịa. Ọ dị ezigbo mkpa na ndụ ndị Igbo. Ka ị ghara ịga na-aza na ịbụ onye nke a na ịbụ onye ebe a, abụ m onye obodo a, ma ị maghị ntọala obodo ahụ, ị maghị ka o si wee bịa, ị maghị ihe mere eji wee nye ya aha ahụ. Ọ mere ka ọ dị.